So kwa na ihe a ka ha bigeligidela aka na o nwere onye jele akwụ. Na mgbe ihe a na-eme na nwanne papi ya nụrụ di si be die gbanata ọ nọnwụrụ be die. Fanatọ wee join ya hands together wee na-echi mami ya. Echiri egbogo, echiri egbede. Ọ sị mụ na n'ọkwa aka ya eme je kpọọ ndị vigilante abịa kpụrụ nwanne ya nwoke. Onye mami ya jielu ụgwọ garị ma ọ wụ ụgwọ ose ugboro na-abụ ọkwụ ya ụgwọ. O je kpọọ ndị vigilante ma ọ bụ ndị na-echeta obodo. Mami ya akwụghalịba je gbapụta onye afọ na ihe ndị mmadụ ji ha mee maka enweghị ego, enweghị onye ga-ekwulufa. Na afụfụ ka ha tagide na kịta na ya anụgodi na aka esirie ike o mana ya asikene na aka wo nyanwa ka ọ ka bụ esichi ike si mụ na ụmụnne ndị ọzọ na fa anụsigo nwaanyị ịghọta kịta anụnwa ndị nwaanyị nọsịa dị kama na ịgbago na fa na strọgụl ndị agụrụ akwụkwọ. Kedu ụdị dị na ụdị nwaanyị ị ga-eche na fa ga-anụ? Kedu ụdị biznes ị ga-eche na fa ga na-eme wee dawapụ? Nọọsụ ofu nwanne nwoke nke ọdụdụ bụ ihe aka anụrụ nwaanyị. Ofu nwanne nwoke nke ọdụdụ aka ha na achọ ka ha chụgbuo maka na papa ha ka na-esokwa ha o. Ọ pụọ n'ụzọ ọ na-agwa ndị mmadụ na fa enyenuru ya ihe ka ya lie. Wanyị na ịgbarapụla ụmụaka anụnwa ka amụsị fa inyerelụfa aka ịchọrọ ịma ịchọrọ igbogo n'olu kịta anụnwa ha na-eweta nni ezuru olu ha o. No at least na fa na-eli nni ka fa bịa nyebe gị ka iribe. Ọ sị m nne na ihe a ji wee kọba m ihe anụnwa kịta bụ na ndị fọ ọnụ na papa fa ịghọtago ka papa fa na-azọ ọzọlugbogo ọzọlugbede jụ na o nwere nwanne ga-emetụ ana ọbụla aka, jụ na o nwere nwanne ọ ga-enye property nye, just nnọọ na o nwere nwanne ga-elite ife ọbụla. Nwa ofu obele anafọ ọnụ ka nke ọdụdụ chọrọ ka o wee malụ ma onwe ife ọ ga-alụ maka na ebe mama fa bi bụ n'ụlọ ọtọ nna fa o. Ụlọ wee dagide mmiri na-ama mama fa wee magide mama fa nya wee ruo one day ka a nọsi alụ di wee je gote gbamgbam wee dozibe nya bụ ndọ dozichie wee kuchie mmiri wee kwụsị ịma mama fa. Mana still na ebe afọ obubu ụlọ ochie afọ ya tago. Sị m nne na onye papia na-azọla ihe a niile bụ nwaanyị nke ịbụ afọ ọ nụrụ batalụ wee mụọ ofu nwoke na ofu nwaanyị. Afọ ịghọtago na ofu nwoke nụnwa ka papia si na ọnya ga-enwe ihe niile fọ n'aka nna ha. Na mami ya begidela akwa wee na-asị ndị mmadụ na ọ bụ na ọ bụrụ this man na anị ya na mgbe papa fa nwụrụ na ya kwara di na ya nọdụ ka nwunye nwa maka na ọ bụ na ọ dị ka ọ bụ na ya kara ekwe ya na papa fa funuru ọtị ya anya ma ya fọzialụ na ihe a bụ ihe ekwulekwu witi ndị okenye emecha ihe a na-eme gọcha ọjị a na-agọ before this man wee nọbịa o wee kwụlụ ọtọ wee gọnarị ya. Andị na ọ gbara nkịtọ nte papia nwụọ o wee bido alụlụ ana niile. Na nke a na-azọ nke ikpeazụ wee bịa n'ụmụnna last ọsnọdụkọ na Febụwarị ka ọ gịnị echetezi m deeti o kwuru wee sị m wee bịa wee ka ya ekpe ikpe. Papia si na ya ekwugo na ọ bụrụ ya mụrụ ụmụaka niile. Kedu ife a na-enyeli ya nsogbu? Ụmụ papia ka a na-enyeli ya nsogbu. Ọ bụgodu na ụmụ papa gị ka ha bụ kwesị iwepụta ekenye n'isi nwoke ebe ọ bụ na gị na fa na-abọbụzi nwanne nwaanyị na ọ gị ji utuwu wee mụ ha. Afọ ifugo o wee sị o wee pụtakwa n'iru ọla again na-ekwukwe na ọ bụrụ ya nwa m ụmụaka. Ọ sị m nne ewee dibe nke afọ disie ewee ka ikpe kasịa ikpe olu ụbọchị akara ikpe fancha niile abịarọ. O wee na-agwafa na ya agwago unu na ọ bụrụ ya ma ụmụaka kedu ife na-enyeli ya nsogbu. Na kịta na ndị maala akwụkwọ na ndị ma ife anọgolu na ụmụnna ofu nwoke wee sị ya na okwukwu ihe again na ọ ga-enye ha mmanya na ọ sị na ọ bụrụ ya ma ụmụaka nụ again ọma akwụkwọ again. Ọ sị m nne n'ike agwụgie na o nwere ife ha aka emere ka ha wee malụ ma this man ọ ga-enwe ntụgharị obi but no na ife ya decide na nkịta bụ na ya chọ ka aje wele eke wee kpụrụ papia ya na lọya ka fọs onya ka o mee DNA n'isi ha ncha niile. Ọ bụrụ na o mesizie DNA n'isi ha ncha ka ya wee welu rizọt ya wee naba na Disemba a sị na a ga-ekpe ikpe ọzọ gbasalụfa na ifefe n'isi nna ha a ga-eke. Ọ ga-abụ ya wepụtazie that DNA ka ọ ghara inwe onye nwere anything to say because na DNA ga-eprove na onye mụrụ ụmụaka niile wee gọnarị ha from day one ka ọ mụsịalụ nke ikpeazụ. Afọ ịghọtago na ya amala ifefu mami ya n'anya mmiri o wee ka na-ebi elu tata. Ọ ga-abụ ha wepụta DNA ka papa ha ghara igbuzi ọnụ o ji wee na-asị that na ọ bụrụ onye nwa mụrụ fa.
ka o wee nwee ike wepụta ife niile o nwee ka ekee, maka na o kebe ihe niile o nwee na that boy ọ na-azọtara ihe ama nketa anything because na ụmụnne ya luchelu how many boys n'ime ha sef. There are more than 5 bụ boys. Afọ ịghọtago, this man wee echi nwaanyị a ka o chigbuo na ife ya chọrọ ime. Na fa ajụgidego mama fa ajụjụ, mama fa sị na o nwere nwoke ọzọ ya ma na ndị a na-abụghị this man. O wee mesịa enyi fa wee gọnarị ya. Na fa chọrọ ificha mama fa anya mmiri. Afọ ịghọtago, na fa chọrọ ịshọ ọkụkụ papa fa n'iru ụmụnna. This man nọrọ na-aka nka na-afị na-asịsa asị. Ife mami ya melie ka ya mụrụ. Chai! Ụfọdụ ụmụ nwoke ifu nnọọ nwaanyị ibongi ya na-agụgụ ịkpara alụ ka ị ga-esi wele ibongi idobe eseri kosie nye ịparịga chọba onye ọzọ. Ụfọdụ bụ nwoke maka na enwelu ndị odogwu enwelu ndị ma ife, enwelu ndị ka maala ife, enwelu ndị azụlụ ọfụma. Ụmụ ili onye bụrụ ozu enyi n'isi owele ọkpa na-abụ mbụzọ bikos na ma mụrụ ife ọzọ ị na-achọ na-abụghị ibongi nwaanyị ọzọ ọnwa ka ị ga-asị mụtara. Bikos bụ na ihe na-ewokarịsị iwu bụ na fa na-aza afa this man. N'afa this man ka fa na-azọ ọ maghị na-akọ ihe ọ na-akọ na one of her sister nwụrụ n'agụụ na ọya. Maka gịnị? Na mami nwere ego ọgwụ, na mami nwere ego nni. Arụ wee yagide nwa wee yagbuo onye. Maka gịnị? Afụrụ nni afụrụ ego. Mami ebugeligidie. Ị na-eje ebi ego na o busigo ihe niile ọ maala ego just ka ha wee lie nni. Papi anọlụ na-eme ya anya ọyagide nwụrụ. Ọ sị bụ na ihe a mesịrị na mgbe nwanne papi a nke nwaanyị chọrọ ịnwụ o wee kụọ mami a wee yọbịa biko si a biko na alụlụ ala niile faji wee alụ nya gbaghalụ na ya mụrụ ụma na kịta ka a na-afụ afụfụ onye na-ata maka na ọ tagidela afụfụ nwanne nwoke mekwa onye abandon. Ya nwa na-akọla anyị ha bụ ihe na-etegide this lady o wee bịa ka wee nwụọ. Na mami a sị anya na-etebie o wee nọgide wee yọba mami ya biko si anya gbaghalị ya na alụlụ na faji wee lụ n'ụwa na ya mụrụ ma ọkụ mmụọ ka eluigwe ka a na-eche. Ọkwa ifugo. This girl si bụ nne m biko m yọọ ndị mmadụ na fa gụọkwa n'akwụkwọ na ụfọdụ oyibo a na-ede na comment section na fa ma ngote ya na ọ bụrụ na ọ ga-ekwe gị drop ọlụ ya voice note with me ka m send ala ya na ọ ga-akala ha mmadụ ụtọ na fancha niile o nwere onye gụrụ ezigbo akwụkwọ na o nwere onye ga-agụta most of ihe a na-ede na comment section. Biko ọ bụrụ na ị ga-eme voice note dị me ka nye gị WhatsApp nọmba m ka ị wee nwee ike mee voice note na WhatsApp maka na ime nye na messenger ọ dị ekwekwa transfer nọ na WhatsApp ka nwee ike send ala ya. So nwanne m, kedu ife ilu? This girl mee ihe okwu which ije welu eke kpolonu papiano with lawyer ka force onya ka o mee DNA ka wee prove onye wrong. Ka onye gbanụ nkịtị ka anaba ka je gaba ka basi agha ọkwụlụ n'iru ndị mmadụ ọgọnarịsị afa ncha niile and ọ gọsịrị na ọ bụrụ nya nwa mụlụfa na o nwezi onye ọzọ ga-etinye ọnụ ị na-ekwu na-aṅụ iyi. Kedu ife ị ga-eme? Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu dis woman na ụmụnne ya aka iji mara ife fa ga-eme. Banyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.